Ụmụ Igbo ndị ọma, ebe anyị nọwo na nke barrister Uche Okwukwu, onye ndị Igbo ma na ihe nke ọ na-eme na ọgụ ọ na-alụrụ ụmụ Igbo. Ihe mụnwa nụkwanụ mụnwa Chukwuemeka Ojembe enwe iro nke Igbo. Ihe m nụwo ka nsonye na otu nke ahụ na-ahụ maka ijikọta Igbo ọnụ, nke anyị kpọrọ Unify Igbos Now, jiri ya na-akpọkọta ụmụ Igbo ebe niile. Unu amara na barrister Uche Okwukwu, onye anyị na-elekwa anya, onye ọtụtụ ndị Igbo, ụmụ Igbo nọ na mba ofesi, ụmụ Igbo nọ na ụlọ na akwalite ka ọ wụrụ ya ga-awụ that next president nke Oheneze, maka na o nwere ọtụtụ ihe ịma atụ mere ọ ga-eji wụrụ na ọ nụrụ ebe ahụ na ihe ga-adị mma, nke wụ na ụmụ Igbo ga-enwe ihe nke a kpọrọ prestige na self-worth. Ọ ga-enyekwa aka ịkpakọta ụmụnne anyị, ndị Ikwere, ndị Ọgba, ndị Eka, ndị niile ụmụnne anyị nọ na all those zones a na-ahụta n'ọwụwa ala Igbo, South. Ama m na ọ ga-enye aka. Ma barrister, ụmụ Igbo kwụ gị n'azụ mgbe ọbụla iji mee your declaration. M na-agwa gị na ọtụtụ okwu m na-anata n'ekwentị n'ezi na ụmụ Igbo chọrọ gị, and anyị ma na ị ga-enye anyị ihe anyị chọrọ na Oheneze. Udocha. Amen. Well, amen for ọrụ na-arụ ndị Igbo, oji na-agara ndị Igbo. Aga m adọ President General come January 10, 2025, I will contest. Nye m na-eche asụ mana ndụ ma n'ọnwa na-akwara dịka ugo. Onye ọbụla na-eche ka elie Emmanuel Iwu Anyanwụ, onye a ga-eli on the 1st of November 2024. He served until he died as President General Oheneze ndị Igbo. Na onye ọbụla na-akwanyere na-arịọkwanụ Chineke ọ na n'obi ya na nchekwa na udo. By after 1st November, I will declare to run for the office of the President General. My declaration is on the 3rd of November. My declaration is on the 3rd of November, and I will declare and I will explain to the world why I intend to occupy that exhausted office. I haven't served the organization in some capacities. I'm a life member of IMOB. I haven't served as Secretary General of the Oheneze worldwide. I've been at several fora defending Igbo cause. Just last week, Wednesday, a group called the Hunoha Progressive Organization that have addressed the issue. I have addressed their issue in 3 national dailies in the past: The Nation, The Punch, and The Sun. Said they were doing a letter to the IG of police and other security agencies within and outside Nigeria to arrest me and not to bring me to order. So I will wait. I'm not bothered about all those distractions. I will contest, and with the support of each and everyone, I'm sure I will win. And when I win, as I have said, time without number, my first task is to ensure that the oneness of Igbo is maintained. My whole idea is that the Igbo will be a single corpus, one body, from the Banke to the Easy in Benue and Cross River.